Na mami a mesilie ife wee mee nye ife o melie datina. Ya gwalu die wee si die na mami a anwụgo. Why na mami a ka nọ ndụ? Akwa ịghọtago. Na ọ bụrụ na mama gị mụsịrị gị gọnarị gị sị na ị bụrụ nwa ya maka ife na-eme enye, iwe mesie wee bụrụ mmadụ wee too wee pụta agbọghọbịa wee nụọ di gị jide ego, iwe gọnarị mama gị like ịfụkwa onye gọnarị ya sị na ọnwụgo, ma ọ bụ ajọ ife ka ọ bụ like na mama gị gọnarị gị maka na ọ mụtọrọ gị amụtọ, iwe tosie wee fịa wee gọnarị ya, ajọ ife ka ị mere. Ọ na ị kwesịrị ịgọnarị ya duto na ọ gọnarị gị o. Ka ị kwesịrị na accept na mama gị ka ọ bụ regardless na o mere gịnị na ọ gọnarị gị. Mana ife a chọrọ ịma bụ ọ bụrụ na ọ gị nwa bụ die ya wee gwa gị na mami ya anwụgo wee mesie sị gị na mami ya anwụrọ, ịghọta kịta ma ị ga-agbaghalị ya olulu ogo ife nwoke nwere ike iji wee chụ nwaanyị bie like na ọ sị gị na mami ya anwụgo mesie ọ bụ na mami ya anwụrọ maka ife mami ya melie, maka na ife mami ya melie dị deep. I wee mesịa wee malụ olulu oge iji wee lose trust n'ebe nwunye gị nọ, olulu oge iji wee chụ nwunye gị, olulu oge iji kpọ nwunye gị na onye asị ka ọ bụ, ya olulu oge ife ị gara agbaghalụ nwunye gị ma ọ bụ na o menye regardless ife mami ya mere. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji gwa ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.